ndị ọma na-ege ntị ekene m unu ebe ọbụla ị nọ na-ege ntị n'oge awa ugbu a sị gị na ọ ga-abalị gị n'iru balị gị n'azụ na-eje anaghị abịa isi ije ndụ nka nka asị m ndụ olu ndụ igbo ndụ mmiri ndụ azụ mmiri atana ma azụ anwụna ọka mana amata ka akpa dibịa ma dibịa ama na ụmagbu oke dịka unu na-ege m ntị ugbu a ndị ọma na-ege ntị ọmụ bụ prọfet Aruvaluezeama nke unu na-anụ maka ya na-ede n'Igbo na-ede n'oyibo egwu bụ aka ọlụ m ọnya ka m ji elu mana ebe ahụ ziri erike ọnya ka m ji wee pụta taa wee sị ka mụ na unu nọkọrịta ka onye ọbụla biwe of 419 na ọtụtụ ndị jizi aba m na-eje na YouTube na-analị ndị mmadụ ego na-aza aba dị iche iche prọfet erike Aruvaluezeama erike mana ọmụ bụ prọfet Aruvaluezeama Igbo ọnya ka eji enweta m na YouTube ịtaipa prọfet Aruvaluezeama Igbo enweta m na YouTube any other name apart from that prophet Aruvaluezeama Igbo bụkwa fake to my side ọ ife eji wee mmalị m so ya ka m ji akọwatala unu ndị ọma na-ege ntị ndị fansi anyị na-ebe dị iche iche onye ọbụla chọrọ inweta m na YouTube ma ọ bụ chọọ ka mụ na ya kalịa lively o nwere ike ịkpọ m n'akara nọmba m bụ 08032549513 wee na-asị na ọ ga-abalị nwoke abalị nwaanyị ihe m ji ekwu ya bụ maka ndị na-eji aba m na-eje analị mmadụ ego emezi asị na prọfet Aruvaluezeama Igbo na mụ mee nke a mee nke a onye ọbụla dịka afọ ọmụnwa ka unu na-afụ today mụ bụ the prọfet Aruvaluezeama Igbo unu na-anụ maka ya the original one na-abụrụ fake onye lụọ ụka ya kpọọ m na vidio kọl m ga-azị ya mụ na ya akarịa tupu ị na-enye mmadụ ego ọ sị gị na ya bụ prọfet Aruvaluezeama Igbo kpọọ vidio kọl ka gị na onye anwa karịa ka ịdị shọ mata ma ọmụnwa ma onye ọzọ ndị ọma na-ege ntị m ga-ekene unu n'ọtụtụ okwu adịrọ mmanụ ụka mgbede nke onye chiri nya zere agwa m unu na ndụ nka nka ya adịla unu eje anaba isi ije ya adịla unu ka ọ dịkwanị ka ọ dịbadịbala ibe na anyị ga-anọgịkọtakwa n'izu ọzọ ngwa daalụ na rie nne